Egodi na ihe odogwu rapụrụ be were jebe. Lekwa na ihe agụ enwe oyi hapụrụ were jebe mmụọ. Hey! Agụ mkpụrụ obi gị ike na ndokwa. Lekwa na ihe odogwu hapụrụ n'ala Igbo. Ah! Arịrị aja akara egbugbuola onwe ya n'akwa. Ew! Enji gbaya bụla onye ihe ala. Ọ bụ ahịa ekwe m. Emeka Akurisa. Agụ enwe oyi. Is a big boy la manlat ile akpọgara agara kemgbe taa niile ma nwoke ma nwaanyị ma ọgbakpọ ụkwụ ma ọgba akwa ma everywhere. Nwere onye that is everywhere onye ọbụla paakịrị na ya agbagharị ụlọ this guy rụchara ma ọ naghị ya for one day ahụ ewee bido ya uwe yagide ahụ yagide onwe ebe a ji ebuchafu ya ma China ma different places ọ bụrụ nwụrụ anwụ. Moto ogro Mercedes 100 something million naira onye aya for one day. I greet you, my lovely fans and friends. Oh, where's the go? Going after here now. Agwenwoy. Agwenwoy balego Igbo. Bakasia got bakasia. Man, if I is in a bridge where mother now, what if I didn't know? I have looked on one, negodi follow on aka. Nedike. Ego melonkali. Ana ekwu moto ka ana ekwu no ka ana ekwu ife enwele enwe. Yes. Onye bụ Chief Emeka Akurisa, nya bụ CEO Agụ Collections eze irisi akụ. Ọ na-agbago obodo afọ debe. Ị na-eme ife n'ụwa. Mara na one day ama mfụzikwa odogwu. Aka nje asị ndị mmadụ. Ị na-eme ife na-ajụ ese otu ọnọkịta na o nwere ndị oji ụgwọ, nwee ndị eji ụgwọ, nwee ndị eriri nkefa. Ifra afia na agụ enwe hoyi ma tata ikiri na ha akpalike ebe ọ dịzi anyị na-achụ nọ na-akpakwanụ nọ anyị na-enelu ndụ anya hai ndị bụ osi na agara ndụ kpaakụ onye ilu ile kịta na ị ga-afụsị na ndị ọnkụl ndị ụmụnne nwunye kịta na ha ya bido somailụba maka ị ga-apụtago maka ọnwụ ha na mba onye nwe ọrụ nwaanyị ebelego bulara ụmụnne ya agha ọgaranya. All those things you are guiding. Ihe ya na-asị hapụrụ m ego m ha nche ebulie moto ahụ ịzụrụ ọfụọ ị na-anya alone ha anya ya after your burial onye ọbụla eburu nke bụsa nwunye ga n'obodo oyibo chịkọrọ ụmụnne ya tụọ ha ebe ha ya nọ ha na-akwa ego ya agala ndụ kpaakụ onye elu elie chai ọnwụ kalele mmadụ a na-achụ akụ si na-elerụkwara ndụ anya maka gịnị na agara ndụ kpaakụ onye iru ga-eleli ya ije kịta na ndị bankị na asmailụ onwe akaụntụ na-emere mmepe anyị akọrọ ha nwaanyị ma kọrọ onye ọbụla na ọkpachie nke ahụ mbụ bank manager dị in charge dono ọkwụ na-akụlu ụlọ ekwu ekpali anya